One day, I'm not quite sure. You say I got some video. No, occupy till I come. Occupy till I come. I come. One day. Nke Igbo adịga fine. O sherike o sherike. O sherike. Biko na onye ka result m na Igbo m apasịrị m agriculture apasị ndị ọzọ m dakpọchiri ya dakpọ. Biko ele nge ji ihe agụ na university. Check nna nwanne ndị mmadụ na-atakwa ahụ. Ndị atala na. Ndị mmadụ na-atakwa ihe ụkwara result. Chey. Ọ gị were result a? Nwanne, so him ga-agwa gị ka eji result a mee na. Ị ga-aga na junction. Na-eti sele your number. Akpaja. Ya na ọgbaja. Akpaja. Ya hapụ ọgbaja. Aja buru kwegi nem biko nem. Chichichichichi. Come advice kongere. Kwampoto. O inwe Igbo A1, agriculture A1, ndị ọzọ ozi. Kwampoto. Mana ịdịkwa na weekend o. Ịdị weekend asị. Ịsị ya gawa na junction to sele. Ya nọba. Your number. Mba. Let WAEC holders breathe. Don't suffocate them. You be mumu. We have that responsibility. Na anya mu responsibility. You have to breathe. Na biko no. Don't suffocate you.